oyi mochimo n'olu kojelu ọ bụ mụ na onye n'ihu n'egwu nwanne mụ na Chineke n'egwu o meleme ibutu gị jame ngala ya bụ n'ilozogo kwana aka lụlịa nọ ya aka nka aka wuni jame ngala ya bụ na mara ọzọ na ọ bụ simenti na aja na rọdụ ka egotere wetinye ya ọnwa ebulu n'elu kwana ka alụlịa mana ijikwa ego ịchụlụ nwaanyị elu elu ya kwe nkwe mmemme o wee jee tinye gị na nsogbu ịmọmọbeve anya gịgị o meleme ka nje nwere ekene ka nje ekene nọ na biya ọbọnya oyimibe nwa mbunye onye mmeli pawa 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 oyimibe nwa mbunye onye mmeli edogun obodo oyibo ọkwa nke bụ njada iko oyimibe nwa mbunye onye mmeli njada iko na ya ade Teroniko saga ọ na-eche obodo oyibo ga-etosechu mmiri onye mụ ndị mụza ama adịgo nnukwu ọ na-abịa Europe na Germany ọ na-echu etosechu mmiri maka na nna gị nwere nnonya lọrị n'ụlọ eze kwesịrị igwe mbunye ya nwanne nna gị bụ igwe izi na Nam His Royal Highness Igwe John Eziosa na Nam before Lutu John na Mecca eze avenya mmalị enyi na Nam nwanne ndị chile eze gbogbo ka ịkpọba John na Mecca ịmụkwa na John na Mecca eze kwesịrị igwe mbunye ọkwa nke mụlọte nwa nke mụjadiko oyimọkwa ibe nwa mbunye onye mmeli maka na inwele n'ụnya lọbịa n'ụlọ eze kwesịrị igwe mbunye dalụne yibes nwere ekene ka nje ekene n'ile ọlụ ya chayi ma nwa mama chayi ma m ekeneghị bike n'elu dị gị anya chayi ma nị mama ka nje nwere ekene ka nje ekene son ya bụ dakpali ibe nweze mbunye Chima mkpa ọkwa nke bụ Njadiko Junior nke bụ Chima mkpa ike ọkwa ndị obodo oyibo ọbịa ka nje ekene ibe nwa mbunye onye mmeli ị na-agba Europe na Germany ibe kwe na ka eji kalesịa oyimụ ibe nwa mbunye onye mmeli ka nje nwere ekene ka nje ekene oke okpulu ụzọ ya bụ na mbene avọ mụlọ ọmụmụ na oke okpulu ụzọ na mụzanam ya bụ na mbene nwunye eze kwesị igwe mbunye ọkwa nke
nwoke nwa akala kaba dị mma ọmụ n'ọbịa ka eji ekwube ọkwa mgbe mụrụ n'abọ dive dịlịba mma n'ọbịa ka va ji ekene ihe mama ka nje ekene na mbene oke obulu ụzọ dalụ oke obulu ụzọ dalụ n'emu bene ime nwụlia ka nje ekene ndị si na ya bụ nwa eze mgbunye ya ibe esemokwu n'ebe a inelu anya ndị ụzọ amadị ego nnukwu mgbe ndị na nwatakịrị ede m nọsa na ndụ sava na kpata ego mgbe ndị na nwatakịrị ede m nọsa nsugbe sava na akpata ego oyimochi nwe okwu oyi mụ na nsugbe ede m nọsọ sava na akpata ego mbata ego siri ike mbata ego siri ike ka nje nwere ekene ka nje ekene ije ọma ije mụ dị mma ije mija wele ya bụ ije ọma chizi chizi bụ onye Imo steeti ya ezigbo dị ije ọma daalụne ije ọma nwa eze mgbunye ya ibe nwanne gị na-ekene gị na-egbu ahụ oyimo ibe nwa mgbunye onye mmeli eze maka nwaneka ọgwụ ibe nwa mgbunye ya na-ekene gị Nnamdi nwa obodo oyibo anyị jeli be Nnamdi ya bụ na 28 Disemba anyị luteli bi ya webido nwe kwuwe egwu o nwere baịbụl egwu na steji ive mbụ n'anya mụọ m n'ọbịa ka m mekwukwa iwe owewo Nnamdi nwe baga n'ime o ji ego yi lave oyim ego ka o ji lave ya bụ wọnwọ mkpa ive mvụ n'anya m iwe owewewe chunwe ike dansa maka na nna nwere n'ụnya lọbịa n'ụlọ onwedumuje butiki nweche nje mata oyimo dansa na-emme obu n'ikwudo dansa na-ebo n'elu ego ide nọ na ka inwechi dansa nwa mama eze maka ebe anya agwụ mụọ ibe nwa mbunye na-ekene ebe oyimo ka ike n'ibe nwa mbunye onye mmeli eze maka selima o ya bụ nwunye eze kwesịrị ọkwa ngị bụ iwe onyonyo selima na-ekene mi ọkwa nke mụlụ dansa o mama na-ede mma na eze maka ada gị nwanyị chayoma na mama adọma chioma ogwu ibe nwa mbunye ya na-ekenebe ibe nwa mbunye onye mmeli ezi maka chinonye n'anya gwani ndị ibe mbunye mbata ego siri ike chinonye na-ekene mi mbata ego siri ike emo chinonye na-ema mme daalụne mbata ego siri ike ibe nwa mbunye ọ gala ngadanga wutu nkịta bụ sọ ọnya ibe nwa mgbunye o nweta nye mmadụ nke oyele akọnịa
azụ karịa ịga na-arọ karịa Ibes nwale ekene ka nje kene ndọghị ya ezi maka Aikman Wando onye mba nọ n'Imo steeti Aike nwa mama na-enọ onye mba nọ oyimo ndị Imo steeti ekene onye mba nọ ibe gwa na ịnya na-ekene gị oyimo ibe nwa mbunye onye mmeli ka nje nwere ekene ka nje ekene n'ụlala ọgụ onye ma meke nwanne ma me n'Imo ogwu ibe nwa mbunye ya na-ekene gị ameke nwanne ma me landlord Ofingas are not equal. Na mkpịsịaka niile ọ bụ na rara ịra ọ bụrụ maka gịnị egwulu karale nwanyị ọkụzụ gọọme ọkụzụ niile bụ so odogwu anyị gwuru ọkaralekwa Ofingas are not equal. Ogwu ibe nwa mbunye ya na-ekene ibe nwa mbunye onye mmeli Mbata ego siri ike Anama na bag na-ebotete maka mmụ Igbo ka na-etile egwu oyimume Igbo ka na-etile egwu Ariza na bag na-ebotete Ariza miliki ka amasị mụ ọgwa nke bụ Don Jazio Just man ibe nwa mbunye ya na-ekene gị Ariza nwa mama abaga na-ebotete ebe ahụ ka esi bịa ka na-abụ bọrọ ọsedebe maka obodo ndị egwu ịma na velozi osigo n'ọsedebe bụ nna ya zụlolebe adịka ọgwe ya zụlali Chukwu nwa oyimo n'olu okojelu kesel natani babu manya nwa melo ogo meliwo Okija ka isi bịa kesele nwa mama kesele okwu ibe nwa mbunye ya na-ekene gị ka ekene ibe nwa mbunye oyimo ibe nwa mbunye onye mmeli ezi maka Young Millionaire ọkwa nke ka anyị na-akpọ Young Millionaire oyimo n'olu okojelu ni kanja nwere ekene kanja ekene Biafra kana ndị nwe obodo oyibo nwe igwe mbunye n'iji ego nwe mela abe ive m n'anya m na 28 Disemba mbọsị abịala ibe gị okumegwu kanja nwere ekene kanja ekene n'ole akụ ya lọlọ nne Black Beauty imi ogologo ya bụ tobesi o kwachọ madam n'ịma ka eji anụ dị ị na-anụ na ndị ọfụma ka nje nwere ekene ka nje ekene Chinelo nwa Judo nwakọ ya bụ Charlie m Chinelo nwa Judo nwakọ yana ka na-enyeghị eze maka Ugochu nwanna luo ndube onye ọcha ụnọ mma gbala dio abada nwere onyo na-ekwesị ka nje nwere ekene ka na-aba n'ugwu taa ka nje ekene igwe ndị Igbo na Libya
ọgwa Nnamdi na-ekene yi ebe anyị onye ugwu taa oyimone na ebe anyị rochukwu igwe ndị Igbo Libya power omelia ka nje nwere ekele ka nje ekene oke abada maka abada nwere onye ọ na-ekwesị bifi bido iti ọkpọ ga-etikọta akpa aja ya bụ abada nwa otu abada ekene ka na-enye ehi alụne ka nje nwere ekene ka nje ekene smoking oimu Delta steeti ka o si bịa Nnamdi na-ekene ha smoking mame onye Delta steeti ya ezi maka Nitan nwa pastọ Nnamdi na-ekene ha Nitan nwa pastọ oimu ibe nwa mbunye onye mmeli kanja nwere ekene ka nkene yọgmọn yinda ka o si bịa ndị kpala ego na ndị erika kanja kene ọga na nwụndị ya bụ onye mmiri bụ ọbụ tata Ibrahim Whiteman ọgwa na nwụndị nwa abụọ gị ya na-ekene gị maka ngị mmiri bụ ọbụ tata yibe nwa mbunye saje misi ọbụnọ nwa m na mmachu ude papa na Highlander saje misi ọbụnọ eze maka sasoji Igbo n'India ọzọ bela achala igwe mkpume papa mmesoma sasoji Igbo n'India sasa ekene ka na-enye gị ka nje nwere ekene ka nje ekene ọkwa confirm confirm ha mama onye mụdọrọ nna m ezigbo nwanne Eskimo n'India ọ ya balunu